ụmụ ibe ekene m ụnụ. Ụmụ ibe ndị ndozi ọdịnala, nwanne ụnụ nwoke ekene ụnụ. Anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo, anyị nwawo ndị kwere n'ihe otu kwuru. Anyị nwawo ndị agha sị na ala Igbo ga-adịkwa mma ọzọ. And ihe anyị ji wee kwuo ya bụ na anyị dị sure ọ bụrụ nke ọwụkwa contemplation. Anyị anaghịkwa eme contemplate, anyị anaghịkwa eme exaggerate, anyị anaghịkwa eme maybe. Anyị dị sure ihe anyị na-eme. The only way ị ga-ama how to generate electricity, ka esi enwe ọkụ ọ bụ only when you know ihe mere, ihe nọ n'ime ihe ahụ eji wee mee ọkụ ahụ. Ọ bụrụ na ị mara ihe nọ n'ime ya, ị nwere ike ime nwunye ka ọ bụrụ ọkụ, maka na anyị wụ natural element, so we are helping nature to accelerate. So ihe electricity na-eme bụ acceleration. So how do you know how these things work? Ị ga-amagodi na anyanwụ, once anyanwụ hapụrụ be ya, is no more anyanwụ, ọ turn go to particles heading to earth for condensation. Then the soul in the anyanwụ, soul inside the anyanwụ condenses in the elemental matter. O nwere nsogbu na there is a problem. Even na ị gere ihe m kwuru ọfụma na ị mara na the soul have a problem, because the life is density, having soul inside it. Because ọ dị ka i were ice block, i were mmiri dị liquid, i were eti na freezer or block. Those elements dị na mmiri ahụ isi izigo ha, you have been densified them. So o nwere nwanne anyị nwaanyị sị na ya anaghị afụ the video. O nwere ndị ọzọ na-afụkwa ya ka ọ bụ na o si na side ya, ụnụ akọwa aka anyị mara. So ihe nnachi ugori bụ na tupu anyị a na-eje ebe anyị na-eje, anyị ekego na-eke, kee na orie, kee na afọ, kee na nkwọ, wee si na udo ga-adịrị ụmụ ibe ebe ọbụla ha nọ. Ụmụ ibe geenụ ntị ọfụma, geenụ ntị ọfụma. Ihe m na-agwa ụnụ bụ ọ bụrụ maka ọjị ahụ unu ji n'aka ka a na-ekwu na ọ bụ kedu ihe ọjị ahụ pụtara, maka na any religion, every culture ọbụla ifo n'ụwa is religion interpreted, coded in the myth. Gekwentị o, culture is a religion interpreted, coded in the myth, mythology. So the problem here is there is a problem. You gotta go. There is a problem. The problem is that we as a soul, we are soul, I will soul. You gotta go. Oya ka na-akpọ anyanwụ. And as long as we have left the house, I have to go from the house. Now we have descended on earth, and earth is generation. Here you see is density. So our soul is being condensed in the body. So now problem, how do we free this soul from this body? The same process ka na-use na everything, both in science, both in medical doctor, both anything biology, is the same process. Extraction, purification and unification. Anything ọbụla ị chọrọ ime n'ụwa, this is the central principle. Ndị ụka sị gị Jesus Christ rose on the third day. Why? Because he's been extracted, purified and unified, because the only way you can unify with the soul is been extracting you from the body. What is the body? The body bụ the five senses, because your culture, mma gị kpọga eje ụka, mpa gị kpọga eje ụka, iwu Muslim, ị na-eme nka, ị na-eme nka, all those things are based on five senses. Ndị ụka sịkwa gị na the nail akụrụ Jesus, the nail, two hands, 1 2 here with 2 legs, all 4 plus uba amara ya na ụkwụ. That is the tie with the five senses. Nna gị tiri gị na those artifacts o gosiri gị n'ihu ya, the five senses. No ebe a ka esi weta ya gị down. You must overpower the five senses. So ọ bụrụ about contemplation, ndozi ọdịnala nwere ebe anyị na-eje. All the youth ka anyị na-ene anya, youth ka anyị chọrọ, nwere ihe anyị ji ndị okenye eme ebe a. Ịghọtago? Ihe anyị chọrọ bụ youth. Okenye should go and sit at the back seat. Ha nọdụ n'azụ oche. All youth ka anyị chọrọ.
mana first of all bụ ka ndị aghọtagodi ebe anyị na-eje nwanne. Ị gaghị eput nwu horse cap before the horse. Is impossible. You can never put a cap before the horse. Ọ naghị work anywhere, nowhere. So first of all, let the people understand the message, then it will sink in. Once ọ bara n'ime ha, then all those investments follow. Problem abụrụ about information. Never. The problem is the mind, because why o ji eme ndị ojii kpata ego ha eje goro second hand car? Why? Kedu ihe mere ndị ojii ji ego second hand car? Ma ajụ, I want to ask. Innocent na arụ new car. Nna nwanne, if you buy small car bụ new one, ọ sị ya bụrụ na 1 naira. Why ị ga-eji eje ego nke 20 naira second hand? Why? Ebe ọmụrụ mana na moto is being built like the same thing eji weru moto ka eji weru mmadụ. Ọ mmadụ ifu anụmanụ ka ọ na-aga nwere ụkwụ ịnọ, ịghọtago? So mmadụ moto, so opi gị ahụ ị na-afụ were injin. Once injin adịghị mma, nwanne moto ahụ agaghị adị mma. Once the engine is not working, the car will not work. That is why the car also have what we call filter. Filter eji filter engine ya, engine motor na filter ya filter. So nwanne, as long as the soul is here to go back to the destination, because ọ gara process 3 process ka ọ gara bịazie na 4th one. The 4th one ebe a ka ọ ga-esikwa wee move njem. Ihe na-agwụ na ya ihe failure to tell you in public, ha na-ezo ya ezo, na-eme private, na-akpọrọsị ndị nke ha, na-egosi ha the information, ha na-arụ nka na ụzụ. But ọ dịrọ mmadụ ahụ cheat ka ọ bụ cheating. Oh, cheating, all these things a na-eme privatize ndị nnukwu mmadụ na-arụ plane, na-arụ ụgbọ mmiri, ọ ihe na-enye unu for free. But ị gaghị eme na bọtụrụ kụwara akụwa. You must modify them, do them within a house constructed, because when ị gaa na Nigeria ị ga-afụ na ụlọ gbasịrị ngọ. Ụlọ niile dị ebe ahụ gbara ngọ because obi ha gbara ngọ. Because your environment is your expression. Always your expression, what you express, because it's only soul, spirit and the mind. Mind dey with the body, onye with the modification, solidify. So as long as the mind adịrị ọcha, nwanne nwere ihe na-eme dị ọcha, ngwa nke bụ eziokwu. Ọ bụrụ na the mind adịrị ọcha, nwanne nwere ihe ị ga-eme. That's why you go and buy car, you buy igolo motor second hand. You know why? Because your mind ruru unyu. That is why ị nwere ike ịgaghị aghọta ihe m na-akọ. Why you buy second hand car? Because your mind adịrị ọcha. Ọ bụrụ na your mind dị ọcha, ị ga-egoro innocent clean one. You can buy innocent clean motor, but ị gaghị ego ya. Ị ga-eje goro Porsche Cayenne na America, or ije goro Ford one big motor. Ọ nwere second hand, onye nwere ike onye nwe moto ha nwụọ na accident gburu ya, iburu jeruzie. Ị gaa na Africa na-ere second hand, every fridge mere mmebi na Europe eburu ihe ọbụla mere mmebi, mmadụ na-aga na dustbin a na-atụtụsị nonsense, a na-eje ere buying and selling ihe. Nwanne ụnụ amakwadị na all spirit ka mmadụ. Do you know that? Ụnụ amana spirit ka mmadụ bụ. Ke ka mmadụ ga-esi eburu ihe etufuru etufu, a rejected something, somebody reject it, ije buru ya. Ọ na-egosi bụ na ịdịrọ clean, you are not clean. Ịdịrọ clean, your heart is not pure. That is why. So ihe a na-agwụ na ebe a bụrụ nwanne ọwụ nnọ n'ibe m nwere ihe ga-eme m, nothing will happen to me. But ihe a na-ekwu maka ya bụ na ndị nna nna anyị ha nwere ka a si wee bie ndụ, and it work perfectly. Na mgbe ndị ochie gaa jụọ mmadụ nnukwu unu, enwere ike most of them amarọ nwaanyị o ji eme ifu ego mmadụ enyechiga ya azụ, mmadụ ga-eghebe ụzọ ya oge, enwere ihe ga-eme, ochie agaghị ezu ya ma gbagha agba ya. Enwere ike ndị mmadụ amarọ mana ha na-ebi ndụ otu a, mana ha mara nwaanyị ha ji ebi ndụ otu a, ha mara mmadụ rụrụ nọ ihe arụrụ arụ bụ ha chere ihe bịara onwe. Ichere ihe bịara onwe, go to Igbo land today and tell me why the same thing is not happening. America is being controlled by Hollywood. All the whole European is being controlled by television. Anyị bere ebe a na ụnụ TV ụnụ akọrọ nonsense jebara. Ụnụ amana ọbisi TV ka eji a control nwa bekee. Ụnụ amara datin wụ na onye nwa bụ ihe a na-ekwu maka ya. TV bụ datin nna gị mere na their culture. Ya ka nwa bekee transfer into television. Because the people, the spirit ị na-afụ na spirit ị na-afụ, ndị Igbo na-akpọ ya agwụ. Ịghọtago? Ndị Igbo gwara gị sị gị, you must circumcise child in 8 days. Ọ bụrụ amụ ka a na-ekwu okwu ya.
the amụ that ihe ahụ asị gị wepụ represent the body. Remove the body, okpu amụ represent the soul. Remove this flesh, in the 8th day 8 will gịnị ekwe will gịnị pure soul. If we know 8 no ohere abụ ka ọ nwere with line n'etiti ya is 8. You got to go. So pray about asị gị mapụ amụ. All those things are symbolism. They call them symbols. They call them symbols. Ihe a na-ekwu bụ the information live for you from A to Z. From A to Z. From A to Z. Nzu spirit, nzuzu mmụọ anyanwụ mmanya ọkụ o nyere gị si gị jide n'aka na destiny were symbol of the way spirit behave. Ịṅụọ ya ị ga-afụ na ọ na-egbu ga-egbu. Spirit will air o nwere direction ọ na-ebu. Once the particle comes out of the sun, ikuku eburie otu a ka o si aga. Ndị Igbo ji wee si ọwụ nkwọ ịkwọ nwa n'azụ. Ọkwa nwaanyị na-akwọ nwa n'azụ kwụrụ na ikuku eburu gị ọkwa ya n'azụ. The same thing once amụ nyụpụtara spam akwọrọ ya anya akwọgidie o jee n'orie ori na akpa nwa erie ya. Jona akpa nwa rie ya ka o riri Jona o jezie gbuo ya o jee gbuo ya ọ gbọpụta ya n'ụwa ka ọ ya gbọpụtazi ya o bidokwe n'isi ịghọtago. So ọ ga-ebidokwe n'isi gakwa the same process ahụ ọ gara. Mana ihe mere nji wee daa ya bụ na-aghọta how the process ahụ ọ gara before. All the process ahụ ọ gara n'ime afọ ka m na-achọ ịkọwara ụlọ ihe a na you must go the same process again to ascend to the same place o si wee pụta. So the conflict ị na-enwe n'ụwa bụ na because isoro the line. That is why ihe na-afụ reflection of you in the mirror. Reflection of you ka ị na-afụ na mirror. So mmadụ ahụ ị na-afụ reflections. Ọ bụrụ onwere ndị nọ ebe ahụ reflection ka ị na-afụ. So different shape of human being is different shape of spirit. Ụmụ anụmanụ ukwu isi all those things are spirit ka ị na-afụ. Anya ga-abụrụ ụzọ ka ị na-afụ. What you see with your eyes is just guideline. Anya you are moving direction bụ anya gị. Ndị Igbo ji wee were omeji ahụ symbolizes spirit. Wee werezie ọtasị ahụ achara aha tiye so that the spirit will be rounding the ọtasị instead of ị na-agazi ọ na-agagherizi agagheri. ịghọtago. So ọnya bụzi data ọtasị ahụ etiri ebe ahụ ọnya omenani bụ ọtasị ahụ. So once the spirit fuse into this omenani or correct the agwụ. ịghọtago. Agwụ ahụ ọ na-akpọ correct ya. Mana ndị be anyị ghọtara this mythology ha ha ghọta the thing. So I don't blame them because sometimes all misinterpretation misunderstanding people aghọtazi ha na-akọ. So ihe a na-agwa ụnụ bụ na once you fuse with this thing ọ bụrụ about anaghị m ekwu maka onye nwere ihe ọ na-eme mana ihe na-agwa ụnụ bụ na ndozi ọdịnala ji the perfect information so that because nwere asịrọ m genye m ego nwere uru ọ bara m na isoro m iso. Mana ihe a na-ekwu bụ na once you feel like if you are ready to hear then the master will appear. Once you are ready ndị ichie nọ na-eche ụnụ onye ọbụla dịghara ready ndị ichie will put them on the line. Once you are ready to hear ndị ichie nọ ọ naghị eji ọjị enwute ha because ọha nwere dị ọjị. Ị gaghị eji kaikai enwute ha ọha mere dị kaikai. Ị gaghị eji ewu enwute ha ọha mere dị ewu. Those things are information coded, so you can never get them with those things because they created it. Then keep information they leave for you. That onye ọbụla who attended our level we understand this message. Then said once the student is ready the master will appear. So onye ọbụla ma about technology or this ka ha na-akpọ ya this computer ọ ga-atapụ your phone. Onye ọbụla ma about technology can tap your phone. So they created this information. So all the ihe niile na-ama they created ha ama ya. So Igbo is a non-verbal language. Unu amara ihe na-akọ. Igbo non-verbal language. Ihe na-asụ bụ communication ka a na-akpọ ya. That is not a language. You na-eme communicate, you just communicating based on letter symbols. But the meaning of those letters is different from communication. Ndị Igbo na-akụ aka adaka n'aka ananaka ndị Igbo na-anaka ọkwụnụma. Ndị Igbo na-ekpu okpu mmemme. Ndị Igbo na-ekpu okpu black. Ndị Igbo na-ekpu okpu white. Ndị Igbo nwere nke ọzọ ha na-eme akpụrụ ha tụfe ya one side ọ na-achakwa black na-acha white na-acha red. All those things are symbols. Ndị Igbo na-agụ egwu through sound then pass messages ka na pass. Ndị Igbo ndị ichie kodurie so to pass message. So because universe is vibration and
ọ wee mental state ka ọ nọ. So ebe ọ nọ na mental state, once your mental play the same frequency, all those people mere those information, you enter the line, the game over. Once you enter the line, you begin ị ga na-eche eke echiche, but ọ bụrụ echiche ọ ndị ichie na pass gị information, ị nwere ike ịnụ taa ị na-eche hai na this thing chekwenye ihe ụkwana ihe ịma adọ ndị ichie na agwa gị datin ichekwenye na-eche echiche nwere ichi na-eche ichie is telling you something. ịghọta? So ụbara ndị mmadụ aghọtara ihe a na-akọ ọwụ ihe nwa bekee kọpụlụ na book, then so it then like it, ha like ya too much because it makes sense. Ha like ya so much o make sense, then ha were ya dee n'akwụkwọ were ya na-azụ ụmụ ha. ịghọtara? Ọ na-abara ha uru, it's working for them, it's working perfectly. Mana ndị be anyị na-agwa ha detin ha anaghị aghọta ihe a na-akọ. Ndị Igbo si gị thunder and lightning onye nwa bụ okwu na ụka, maka na okwu bụ thought, then ụka bụzi manifestation of the thought. Onye nwa bụkwa Saturday and Sunday. Nyawo Saturday and Sunday ya ka ndị Igbo na-akpọ Amadioha. Why ji kpọ ya Amadioha? Because anyị koduru ya ekodu, maka anyị mana the three process aha anwụ gara wee bata n'ụwa no Amadioha ka ọ bụ. So how do we tell our people now that you must circumcise? Ka you circumcise the thunder. Once thunder gbara, what did you say? Light. Once you circumcise, you see okpu amụ, ị ga-afụ okpu amụ. You got to go. So m na-ekodu here ka ndị nkịtị gara iburu ya gbafuo, mana onye chọzikwa ịma ya ọfụma ka akọwara ya ka o doo ya anya, then he can approach privately. You got to go. So okpu amụ ahụ iwepụrụ bụ na you have rejected, iwepụgo onwe gị from azụ, because azụ ndị na-efolo ihe nna nna ha gwara ha na-ama ha ma eziokwu ma asị ọ ya bụ azụ. So azụ aha, you stop following the azụ, the five sense nna gị gwara gị don't follow the five sense, because ebe ahụ ka ekoduru all this soro ụzọ nna nna gị, ụzọ nna nna gị. Ịmaha ma ụzọ a bụ eziokwu na asị, ịmaha ma ụzọ a asị na nna nna anyị sị. Nna nna m nwere ike iwe onye oshi ọ na bụ ezigbo ihe ọ because na nna m zuru oshi ka m soro ezigbo oshi? Mba. So ya mere ndị Igbo, ihe mere ndị Igbo ji wee pụta zaa Igbo bụ na ndị Igbo cut themselves out from this thing, from this, extracted themselves out to purify them. Ya mere all the whole language of Igbo is code, all of them from A to Z. Jekweje ọjị ọ sị gị iweta mmanya ọkụ, iweta ọjị, iweta nzu iwe ego ọfọ. Nwanne ọjị wụ the mind, ọya ji oji the mind. Gotago. Mmanya ọkụ the spirit, mmụọ anya nke ọkụ, because hydrogen is fire. Oxygen ọ ga-asị gị jee na mmiri, oxygen na mmiri wụ oxygen. So nna gị koduru everything there, were mmanya ọkụ ahụ gị jee na mmiri. Ọ mmiri wụ the oxygen ka a na-ekwu maka ya. Ọjị ha na-ekwu the mind, mmanya ọkụ ha na-ekwu the spirit, then ọfọ ha bụ the soul. Nna gị gwara gị ihe a niile pịa from A to Z. Nyezie gị the process, how do you attain, how do you ka eki ga-esi enweta arigotenwu your mind all through omenani ahụ. Mana ndị mmadụ corrupted this omenani. That is why, because onwezi n'isi na nwanne ihe ọbụla dị corrupt is corrupt, onwere ọzọ isi. Because ụzọ onwezi ụzọ ebe ọ na-aga na ọsụ gị isi. Ndị Igbo kpọrọ ya isi. Why o ji wee kpọ ya isi? Because of separation. Isi means separation, either separating from good or bad. Either you are separating from good or bad, because every evil thought came from that place. Isi butere evil thought. Then o wee sị gị na 7 ngị saa ya mmiri, ngị saa ya watch off that evil thought, watch it off. Ọ gwara gị agwa, he said asa watch the evil thought. Ịjụ esuo gị n'ikwe, ọ bụ ya bụ ikwe ahụ anyị ji esu ihe, esuo gị n'ikwe. Ma ọ bụrụ na ikwere onye ekwe na-ekwe n'wute ekwere, because nature nwere destination. Destination of the nature is to enter into electromagnetic earth field. That is number 8. Onye ka asị gị the 8th day you must to circumcise. Is a must. Ọ bụrụ about ibepụ ugwu is to keep the information, because as above so below.
you must do the same thing on earth, you must do it in your body. You got to go. So a code is here one na body, but the main thing is mind purification. The main thing is mind purification. What about those who the body own or something like that? No. But ndị be anyị aghọtara the thing. Nna agwa ha onye si na this thing anaghị arụ ọrụ, jee jụọ nna nna gị ma how Igbo land look like. Gaa jụọ nwa bekee. Ask nwa bekee mgbe ọ bịara n'ala Igbo, how does Igbo land look like? Kedu ihe mere today? If you say the mind is not working, kedu ihe mere today mmadụ ji atọrọ ụmụnne ezu ochi agba ma aka ọgwụ? Why? Because the mind is unstable. Unless you channel the mind, nwere ebe ọ na-aga. Unless you program the mind is not going anywhere. Ọ ga-agbagide ruo ebe a until that, because of the person, you are the person but you are under bondage. Etinye okechi, the body kechiri gị ekechi, the body ties you down. Ọ ndị ka gị mara ihe ga-akpọpụta gị nwanne ọ bụ ebe ị na-aga ịmara ụzọ eju ese ọkwa mmadụ egosi gị ụzọ. Yes na, this is the same thing. So ndozi ọdịnala is the light, the truth and life. O nwere ezi ihe ọzọ, the light, the truth and the life. Ihe ọ sọkwara anyị ọbụla ya kwuo n'ụwa. Ndozi ọdịnala is the light of ndị Igbo, the unborn children, ndị a ga-amụ amụ. Ndozi ọdịnala bụ for ha nwa. Once you are more than 40 years, anyị nwere ike ọwụ na ifo gị, that is ịdịtụ oke, anyị etinye gị n'azụ oche, ịwụrụ elder man. Once you are 50, nwanne ị gaa n'azụ oche, n'azụ oche. 40 nọketere n'azụ, 50 wụ n'azụ sef. Ihe anyị chọrọ here below 40 go down. You got to go. Because why? Ihe eji wee kwuo ya otu aha bụ na ụmụnne, once nwaanyị dị 50 years, ọ bụrụ maka nwaanyị ka a na-ekwu, nwaanyị represent nwoke ma nwaanyị ma ụmụazị ma okenye, ha akwụsị ịnọ na nsọ. Kedu ihe bụ nsọ? Nsọ nwaanyị wụ the purification of the body, because nwa a na-achọ ịmụ nwa na-achọ ịbata dozie n'ụzọ ego ọ kwụrụ ọtọ. So ihe nwaanyị na-eme every month, because nwaanyị is preparing for the new child, to conception, to concept, to conceive. Idiri ime o need to purify the body. That is natural element. Nature ma ihe. So na purify onwe. So once nwaanyị dị 50 years, the body say, nature say, I don't need you anymore. Nwaanyị ahụ anaghịzi anọ na nsọ again, because anaghịzi enye ya nwa, anaghịzi anọ na nsọ. So the body enwezi nothing to do again. So this is thought, all thought process. That thing with thought process, all echiche. So ebe ọ bụ na nature sị na ndị anụnwa dịa echiche efreeze go, na ha enwezi new thought, olesi ma onye chiteziri n'ọnwụ, onye sitere si na nwata chere ejebe. Ọwụ na isi na nwata chere ya echere na-eje, inwere nsogbu. Ọwụ na ibelieve na those nonsense until 50 years, ịbago na akụkọ. Olesi ma onye nweburu doubt before, na ihe anyị dishon ihe a na-emebe eziokwu, o nwere ike ruo 50 years, ọfụkwa something bara uru o nwere ike ije. Mana ọwụ na ibelieve, inwego belief system, ị na-eje ụka, jegide ụka ruo 50 years, believe onye nwanne enwe ihe mmadụ na-agwa gị ihe ekwe. Ị na-aga ọjị, ị na-ata ọjị, believe ọ na-ịta ọjị, ịgosi iwere ọjị gosi ya n'aka, nna ancestors gị were respond. Enwere ihe mmadụ ya agwa gị ihe ekwe nwanne. Ọ bụrụ because na nna ekwe ka i believe or ịgara believe. No, because nature says that once you are more than 30 years, it become difficult. That's why if ndị na-achị na Africa, ndị na-achị Nigeria, enwere ike the intention o ji wee better place dị okay, but because of na o believe na nwa bekee dị superior, because most of them na-achị na Nigeria or Africa, them believe superiority of nwa bekee. Chefuo na this thing wo consumer plan. The only reason why they created white race 1700 is for consume. That is why nwa bekee, if onye ọcha a program ka na-akpọ ha program child, ọ ga ebe ọ bụ na a na-ere ihe, ọ ga-aje chọọ ebe onye ọcha nọ jegori, ọ ya egori ebe onye Chinese nọ sef, ọ ya egori ebe onye Indian nọ, o ebe onye ọcha nọ ka ọ ga-eje gori ya, because why is being programmed to run that way. Mana because na ndị nwere ndị ojii nọkwa na the same inferiority complex, ọ na-azi the thing, mana like mind attract like mind. So ọ na-afụ ya as reality, but ọ bụrụ reality. We can do our own. Si na
ọwụ Igbo bụ the best, Igbo bụ nka, Igbo bụ nka, Igbo bụ nka. Onye ọbụla chọọ mana because of na the mind of our people adịbeghị develop enough into that standard. Ọfụ onye Igbo na-ere ahịa sef onye ha ego, ọ ga-aprefe ijego na nke ndị Hausa ma ọ na nke ndị Yoruba. Kedu ka mmadụ ga-esi wee nna gị nyere gị ọjị enyere anyị, nna anyị nyere anyị ọjị a, ihe ji wee nye anyị ọjị a bụ na ka anyị patronize ya Igbo business. But ndị Igbo anụnwa a na-ekwu okwu ewu ndị Igbo, ndewu ndị Igbo, because ndị Igbo wu those people separated, the saved one, the savior, ndị wepụtara from nonsense, mee ha mmadụ, purify ya ha adịrị asọ, so that we can do business within ourselves. Anyị ewepụtazie this mythology of ọjị na ọkụkọ na ewu na ihe niile ka anyị na-epatronize onwe anyị. Mana ndị mmadụ ga-agazi goro ọjị gworo, ka goro ọjị gworo bịa tiri ya na-aga ọjị wite gworo, ọjị ogo n'aka onye Hausa, no benefit. Ojegoro ọkụkọ na nke onye ugwu buru bịa, no benefit for any Igbo economy. Ojegoro ewu from ugwu Hausa, no benefit for Igbo economy. Nna nwanne ka mmecha support ihe a. So nna gị gwara gị sị ga ọkụ Igbo, ewu Igbo, efi Igbo, ọjị Igbo, ijegoro ọjị gworo, goro ewu na-abụ mahab ebe isi bute, goro second hand moto, ịnọsịrị ruo moto ya ha ego, ijegoro second hand na ala bekee, goro na Amerịka pụta na akọrọ m nonsense. Mba, anaghị m asọpọt ya. Ihe anyị na-eme bụ ndozi ọdịnala Igbo, 100% Igbo, everything Igbo, economy Igbo, ideology Igbo, everything Igbo, ihe anyị bịara for. So mana ọ bụrụ ihe a na-eme, ọ bụrụ ihe a na-ekwu na Facebook ma WhatsApp ma ọ bụ ihe a, no, ihe a bụ ihe a na-epịa 100% sure, because n'obi gị ọwụ na obi gị adịkwa ha n'ihe a na-eme nwanne. Ọkụ obi na-ebu ụzọ eri o, ịma na anya na-eri, obi a na-eri, ụna ama ha na obi nwe ihe a niile. Anya na obi bụ ofu, anya ri ha na obi eriene. Wonsọ anya sị na ihe a dị mma, obi ekwerene. Ọsọ ya bụ na ọ dị njọ, wonsọ anya sị na ọ dị mma, ọsọ ya bụ na ọ dị njọ, anya sị ha na ọ dị mma, obi ekwere na asị na onye kwechi ya ekwe. Ịghọtago? A sị na onye kwechi ya ekwe, onye kwere ha na obi ekwerene. Ịghọta? So ọ ga-akara anyị mma na anyị ji n'oge ma dojizi ti na enweghị ihe anyị nwasị efe, anyị bụ ndị nkịtị na ọwayọ ka ndozi ọdịnala gwa anyị ebe anyị na-eje ka anyị ji wee jebe, ka anyị soro ndozi ọdịnala. Ọ bụrụ nọ nso, ọ bụrụ nọ nso pịa, ọ bụ ndozi ọdịnala, ndị filosofi wụ ka ị pụọ ndụ, ọ bụrụ maka mụnwa. Anyị apụrụ ebe anyị kọọ akụkọ maka ndị na-azụ ahịa. Ndị Igbo na-azụbụ ahịa bifo, ndị Igbo dịbụ mbụ azụ ahịa dị na ọ bụrụ new thing. Even our heritage center anyị nwa ga-arụ ya from square and all bricks ka anyị ga-eji arụ ya, no single block ebe ahụ. Onye ọbụla bụrụ blọk beda place nke ya bụrụ na be nna ya. Blọks nwere ihe a na-akpọ asbestos, ọ na-akọ ọsụ kansa, ọ na-ebu kansa. The whole ceiling ahụ na-ebu kansa, asbestos na-ebu kansa. Ihe anyị need the bricks. Ajared nọ na be anyị were dis ajared anyị mix ya with other chemicals, were ya rụọ ụlọ siri ike. Nna nna anyị ha ụlọ mkpa aja ka ha rụrụ, anyị ga-eyuzu the same ka anyị gwụ nnọọ ebe ahụ ka anyị chọrọ ibido, because ihe ọbụla a na-akpọ this construction, all you want to shape the mind, it shapes the mind, ọ na-eshape mind, program your mind, because once ị na-ahụ na ụlọ gbara ngọ na Nigeria, ụlọ onye gbachara ngọ, every house gbara ngọ, doge ya na obi ndị agbara ngọ. So ka anyị train ọnụ ụmụazị anyị, let's train our children to become greater tomorrow. Ọ ihe anyị chọrọ. Ọ bụ onye nkata nnọọ ịchọ ịzụ ahịa nwanne, go and sell, nobody is holding you. If you want business, you go and sell business. Ndị Igbo na-azụbụ ahịa azụ bifo, ọ bụrụ new. Mana ndozi ọdịnala foundation anyị bụ production, to use what we have to get what you want. Ọ ihe anyị nọ ebe a. So our younger youth, ndị ọbụla weturu isi oyi n'anya n'ihe ndere na Facebook a sị na once you are ready the master will appear. Once you are ready 120%, ọkwa ha ofu ụkwụ na jegule, ofu ụkwụ na alaba, mba 120% nwanne, ị can never become onye nkịtị in your life, never. Ị gaghị abụzi onye nkịtị, mana mara amara na etiri cannot make a forest, na ọ bụrụ sọ gị. Ị gaghị eme nwunye alone, if ọ bụrụ na hapụrụ gị, ị gaghị eme nwunye sọ gị. And I need kwenu population, mana I need only few people isi dị mma. Anyị nwa ga-eji aka anyị rụọ ọrụ onwe anyị our heritage center. Ọ ndị ndozi ọdịnala ga-arụ ya, ndị ụmụ our younger brothers, our younger youth, ọ ha ga-arụ the place. Ihe ọ bụla anyị chọrọ ịrụ n'ụwa, anyị nwa ga-eji aka anyị rụ ya.
olesi ma na ọ dịghị na Naijiria anyị gotie anyị akọpịa ya anyị gotie anyị akọpịa ya ihe everybody mere n'ụwa and ọ bụghị anyị nwe agaghị eme ọbụla anyị agaghị abụ exception ihe ọbụla anyị gotere we copy mana ihe ọbụla wụ line after line agasị ọ na-ekwu ekwu na Facebook a na-emekwa ya eme nwanne first of all John the Baptist na-eti mkpu n'ọzara before Jesus abịa o chere ọma na Jesus ga-abịa why o ji ekwu na Jesus na-abịa why John the Baptist ji wee sị na Jesus na-abịa why because ka o dozie ụzọ mmadụ one nna anyị mekọrọ ndị mmadụ n'ụka ọdịnala Igbo n'ọkwa arụ ọkwa nke a yeside anyị kwubere yeside mmadụ one n'ala Igbo magara na ọdịnala bụ pure science ka a na-ekwu maka ya no science of the mind and the body. How many of your village people know? So the people must know first before you bido ọrụ ọnwụ na ije na-arụ ụlọ ebe ahụ echi na asị na ndị ọdịnala gasị ebe unu na-eni mmadụ ebe a na-egbu mmadụ na onye ọbụla gara ebe ahụ 7 o'clock n'abalị ofuo ịmahọ anyị je ruo something na-agasị nna ndị akwụkwọ ndị ọdịnala Igbo ebe a na-achụ àjà enwere ikezi onwezi onye na-agazi beshin ya daa mebie ọ sị o jere gbaa ụzọ saịdị ebe ndị ọdịnala nwere shrine n'ebe a ka a na-egbu mmadụ agwọ ọgwụ na maka ihe na-eme a sị na the whole village ndị mmadụ na-efuzizi na ụmụaka onye ọbụla rugha 7 years ofuo nọọsụ nsị ya ndị arụrụ na aha ebe ni na onye a meziri ya mgbe ahụ na the whole na ha karịrị gị na more than 100 million people bịa na that place kedu ihe ị ga-eme ọsọ ka ị ga-agba na ka ihe anọ ịghọtago so the message ga-eru ha ntị ka a mara ọ bụghị echi maka agwa ofu onye furu na ahụ eke a na-ekwu ụtọ ọ dị ka egwuregwu unu ga na otu abịa asị na nne Ifeanyị anwụọna nne onye ka anwụọna onye nke anwụọna nọọsụ ntị unu butere ihe ebe a nna biko na burukwen how can you deny it ebe ọ bụ na ndị Nollywood movie iti ha na movie African Magic a na-abịa ebe ndị omenala Igbo na-etiri mmadụ ọgwụ n'ugbo ya na-etiri mmadụ ọgwụ na nri if Nollywood say it every day na akant ya every day in their ear unu ama ha na TV nọchiri anya nze na ọzọ mgbe ndị ochie TV those things ndị ichie Ikenga all those things na TV ka ọ bụ TV now that is the onye nwa bụ talk of the town so unu chekwa na TV anaghị arụ ọrụ nwanne chegharịkwa echegharịa if you think TV is not working think again because I the program your mind is a program so it's like a computer they can program them anytime they want mikwere because if you believe the news ịnọ mgbe emere the news ịnọ mgbe dere the news how do you believe a news you don't know where they right mmadụ pụta ichiri anọ nso bụ onye ochie bụ onye ama you believe you got to so the same way you believe the TV you believe everything but ndị mmadụ nwere ihe na-achọ ka ndị be anyị mara ịghọtago one thing chọrọ ịgwụ Buhari ka m were Buhari mee example Buhari isi ya nọ 97% ka ya sọpọtụrụ 97% ndị ahụ voturu ya ka a na-edefend now unu fọrọ afọ 3% so ọ dịghị ka i criticize Buhari ọ ga-ewepụ 97% ahụ mba Buhari na-edefend 97% so and those people na-benefit from him ịma ihe ị ga-eme bụ how to stop him criticizing him cannot make his member change o nwere ndị dị loyal to him and there will be more ha ga-adị until life ends so ị nwere ike ịnọkọta otu a isi na your problem bụ ndozi ọdịnala criticize ndozi ọdịnala but ichefuo na ndozi ọdịnala nwere ndị ọ bara uru nwee ndị na-amụta ihe n'ime nwee ndị loyal to ndozi ọdịnala ihe ndị be ya anaghị eche that's why they say I will stop Christianity I will destroy Christianity nwanne the whole European world America Australia their culture bụ Christianity so ịhụ na ihe na-ekwe make sense na ọ dịghị possible ị gaghị destroy nwe because this all their culture what they do as life is Christianity so if your pastor is telling you don't go there anymore that's all the only way you can avoid this thing don't go to that church ọ bụghị about talking about it or not talking about it ọ bụrụ ya if you present a superior argument to any church member of an Africa I tell you you will defeat the person unless you carry 50 years onye ọbụla dị below 40 years were Christian
if you present, as long as no onye Igbo, quote me right, present a stronger argument, or he will follow you. Okay, so but you don't have an argument. You don't have even argument. You don't have argument to superior argument to make with this person. Cover nonsense. You got that? So next time, if you want to do something, one day go and look for superior argument. Ịchọrọ ya ị ga-afụ ya. Were ndozi ọdịnala, were argument ndozi ọdịnala. Now the life we see is a soul and is going back to destination. And the only way you can go back into the destination is purification. How do you purify? Go to ndozi ọdịnala and follow the process of purification. Go and tell any church member. Gwa ya si ya na enwerezi ụzọ ọzọ, ị gaghị enweta nwunye n'ụlọ ụka. No omenala Igbo. Ọjọọ oge maka ndị na-egbu ọka isi na ụka abụrụ anything, no mythology, na ndị aghọtara ihe ha na-akọ. Onye ọbụla na-aga na chọọchị ma ihe na-eme ebe ahụ. Mba, then what are you talking about? Ọ sị gị ndị na-ata ọjị, isi na ọjị wụ the mind, o symbolizes the mind. You got to go. Because carbon nwere four element n'ime. 2 proton, 2 electron. Oh ya, that for something for of ọjị gbara ya no eji eme ihe a na-eme. You got to. So igwe ya si ya na look, all those things are mythology. Na onye anụnwa na-eme ọ bụrụ na ọ na-eme ka o megide mmadụ, ọ bụrụ na ọ na-eme na ọ dị njọ, because otu ngwa na onwe gị si eje ụka ụbọchị ụka, ị mara na Kraịst ya na-ekwu okwu ya na onwere ihe ọzọ bụ apart from gị nwa. They are trying to purify your mind. Onwere one man nọ sọ ngwa ya na-akpọ Christ. Nobody. So make a strong argument with the person with base meant with base. But ịpụta na asị ya ụka bụ onye ochi, ụka wụ fraud, ụka wụ nka, ọ ga na-afụgasị onye ara. Ụka abụrụ fraud, pastor wụ fraud, pastor bụ onye ochi, fada bụ onye ochi, ọ bụrụ ụka. Ụka wụ manifestation of thought n'onu Igbo. Okwu wụ thought, ọ na-ekwu okwu thought. Then ụka wụ manifestation of the thought. Saturday and Sunday, thunder and lightning. This is a coded word. Ụmụ ibe, all code we have. Because a na-awụ nke unu na-eme otu a, ọ na-asị ndị kere datin ga na-achị ya ọchị na. You got to go. Confront them with basis. Confront them with basis. See, yes, na-ekwu maka this thing. Ihe abụrụ ọbụrụ ya bụ the problem. The problem, how did this soul absorb to this where they come from? How can this soul absorb back to the source? That is the argument. So only guy prove when a church, then the church is failed. Going to church, agaghị save or absorb the soul back. So the case of the church gone. So if the omenani is to fuse and direct the spirit to unite back, then omenani win. You got to go. Omenani win, yeah? So opera about just making unnecessary argument. Mba. Nna nwanne. Ị na-eje ụka, nna gị jebere ụka, lose ihe niile ọ nwere. Nne gị jewe ụka, lose ihe niile ọ nwere. Ngwa na oge amụọ na gị, ịdịghị mma police, ịdịghị mma kọtọma. That means either that these people are not teaching us well, or they don't have the information. Enigwe ayafụ ụwa nkịtị ayafụ onweghịzi nke anyị ji eji, anyị ejighị enigwe, anyị ejighị ụwa. Ego nwa bekee na-eje ụka, o ji ego, o ji ihe niile. Isi nwa bekee nọdụ ebe ọnọdụ, isi onye be anyị nọdụ ebe ọ gaghị anọ ọmanie, ọ na-asị gị why ga-eji asa nọdụ ebe a. Ego ojighị, ụka ojighị, enweghị nke o ji, mana every Sunday nọ na-agba n'ụlọ ụka. So odogogo anya na this thing work. So we have to look for nwanne. Ọ bụrụ na owe pụtara, there is only two major word of attraction. Two major, repulsion and attraction. It's magnetism. So if the earth is magnetism, that means the earth is repulsion and expulsion. You gotta go. All attraction and expulsion. Ebe ọ bụ no magnet, just basic. Ọ bụ no magnetic ọ bụ this word because electromagnetic field of the earth. Ọ ya bụ the energy. Now, that means ihe o mean na ọ na-eme spell, na-eme attract. Ndị na-eme attract, why? Because every atom attract each other. Every atom attract each other. Okay. Ngwa nezie n'anya now, all na the magnetism anụ na produce particles.
that means only the pure ga-emenwe absorb into the magnetic earth to continue to produce particles because they are virgins. So if you are not virgin, ị gaghị emenwe absorb ebe a. That means ị ga-anọ ebe a na-agbara ụrụ. That is what ndị ụka fail to tell you. Ndị ụka just mastermind your mind, put them into material nonsense. Ị na-akwụgharị every month, ị na-aje nye onyinye so seed of what? The only way you can produce electricity na because all name na the soul is being frozen in the matter. The only thing your intention is to free the soul from the matter. That is how electricity come out at the first place. Because you are making them, they are running, they see chance, you give them a little bit chance, they run away because they are running away. The particles in that metals, that copper, they are going back to their source. So the intention was to free the electrons inside that condensed particles. The same way your soul is being dense in the body, trapped in the body. So to free the soul, you must extract the soul. So extraction, that electricity is extracting the soul. That is why the information, they perceive the information because their intention was right. Forget is about today na ndị mmadụ werezi etonụzie to business na-akpazi ego. You see, so you can use ofu okwute gbuo nnu n'ise. So in every aspect, as long as your mind create them, they are possible because everything came through pure. So condenses. So if your mind think them, as long as we are in density place, ebe a na-akpụ ụmụ ọkpụ na anyị nọ n'ọkpụ because ụwa ọkpụ ọwụ new generation, anything ọ bụla you can create. So as long as your mind create them, you can modify them and put them into existence. Ị ga-emenwu ya. But you must ị ga-anọgodi na certain level of mental state. Ị ga-anọgodi na certain level wee nwee ike iti those things in practices. Ọ na ọ bụrụ ya nwanne, enwere ihe anyị ga-eme. We will continue buying second hand cars, buying chataras. Anyị gaa na Germany, anyị ebukọ ihe niile atụfuru atụfu na Germany, na Africa, gaa na Europe, ihe niile ndị Europe tụfuru atụfu na Africa ka ọ na-adị. Ha niile ije na Asia, ihe niile atụfuru atụfu. Ihere ọ na-emekwa anyị. Ihere ọ na-emekwa anyị. Ihere ọ na-emerikwa anyị. Onye nọkọta n'ọdụbosi onye nọ ọ chọrọ na-akọgeri, onye chọrọ na-akọgeri nonsense, na-akọ ọkọrọsi ebe. Ordinary understanding mmadụ agaghị aghọtanwu. Simple understand, ghọta. Nwanne ụwa bụ nke onye, ụwa bụ nke gị. Nobody is begging you for anything. It's your life. It's your life. You make a choice by yourself. All your choice is the choice you make. Nwere onye nwe your life for you. So don't hang on ya. Nobody is responsible for your stress. Nwanne igbo mmadụ ije nga. Ihe ọjọọ bụ na imere ije nga. So as long as you hear the dance is trap is prison. Once anyanwụ pụrụ na be ya, is going to ntụ ashes. Because without ashes, nothing can ever go back without burning. As long as not to go from the sun, ọ baga ebe a, ọ dense go. Before you can condense wepụta from dense, you must dissolve it. You must dissolve it because nwanne okwute ime okwute ọ gasị ene nọrịtuo olesi me dissolve ya ịgbagide ọkụ ome vapor. So the only way you can extract our people's mind is heat gide until the mind scatter. Kụwa ha na thunder, ụgbọ thunder aha gbara, the light will come out from their mind. Ọgwa nọ ịnọkọta nọ na-epe eti ha ee ndị ụka ndị ochi, ndị ụka ndị ama nke ahụ masajin ego. Nwekwa ihe ọ na-eme ihe ahụ masaji, enwerekwa ihe ọ na-eme mmasaji gide gị ruo ma nwanne echi. Ndị ọcha bụ ndị ochi, white people are racist, Yorubas are this, Hausas are this, and Christianity are this, Islam are this. Nna ihe niile ngụrụ ebe a, gụgụrụ one simple solution, one single solution ka m chọrọ ịnụ. But it's better for me na m gwara gị sị gị important of your soul, destination of your soul, how do we extract this soul. Ndozi ọdịnala ji diet book, the process of doing this thing. Other difficult, but first of all,
free your mind, wepụ your mind from that azụ, ụmụ azụ, got away from ụmụ azụ, then the information begin to sink in. As long as you hold on to those nonsense of our lineage, my father is this, my mother is this, I am this, I am that, as long as you hold it, nwekwe na ụgbanwe ọkwa 5 senses a na-ekwu okwu ụmụ ibe. As long as na ị nọ ebe ahụ inweghị ụgba, ozigbote ụgba. So ndozi ọdịnala bere ebe a mmekwa Igbo land ka ọ dịkwa ka ọ dị, and anyị chi ihe niile abịa, anyị chi ọkụ, anyị echi ọkụ abịa in every aspect, but dị na-enwayọ na ihe anyị na-emekwa ebe a. As we are going on, we also do ihe a na-akpọ thesis, antithesis and synthesis. Anyị ga-anwa gị ọnwụnwa ịma na ọnya anyị ejide gị, maka anyị na-anwa ndị mmadụ ọnwụnwa, anyị bịa ya anwa aka anyị mara, because for us to know ndị bụ ndị eziokwu, anyị ga-anwa gị ọnwụnwa ịdanye na ọnwụnwa anyị ma na edibe redi, asị gị jee bidokwe n'isi. Anyị nwere afọ, anyị nwere orie, anyị nwere nkwa, anyị nwere eke. Orie bụ division 3, nkwọ division 2, eke division 1. Afọ bụ nga, prison yard bụ afọ. Once you mee nonsense, anyị ebutuo gị n'afọ, ije nga, ijesie nga gị gwụ, ịgbagotekwe n'orie, ịgbagotekwe n'orie. That's why I ji wee wepụzie from WhatsApp baa na Telegram, so that ka anyị nwee ike control all these things. Now ihe m gwara unu bụ, once this month end, anyị na-agazi na Telegram, all the whole WhatsApp group close down, we go to Telegram. And this Telegram now, nwanne ime ha n'ihe ọjọọ na nga straight na afọ ka ị na-eje na nga, and enwere ike edowe gị na isolation. Inwe anyị waa anya, ị gaa na isolation camp na afọ aha, ị gaa na isolation camp na ụsọ gị ga na ebe ahụ ịchọkwa ime exit, nke ahụ gbasara gị. Ọkwa na ịchọghị ime exit because ọnọdụ dị ka mmadụ iwe commit suicide. For the moment, we can only give the best we have, and the best we have is nke anyị na-enye. So more teachings are coming, but first of all, ka ịghọtagodi level 1, a na-aga line by line. Ị gaghị akpọta onye agụụ primary 2 agụụ primary 3 ije were chemistry nye si ya balance ya gị equation. Ke ihe ọmụ na-akọ isi ya balance ya equation, nwanne ọ ga-asị gị gịnị bụ equation? Ọ gaghị aghọta ihe ị na-akọ, mana iji wee ekuziberi oruzie ebe equation ahụ ọ ghọta ya ọfụma. So ihe m ji ekwu maka all this one now, na most of us amụrụ anyị n'ụlọ ụka, so ya ka m ji wee butuo na this level. M na-eji Christ na ube amara ya n'aka, na ube amara ya wee na-enye example of 5 senses. So ihe a na-agwa gị about ube aha na ube aha na ntu aha, that is the tie. Ihe holduru gị na this cross, what is holding you? Because all this cross the problem. So what is holding you in this cross now? The ntu aha with the 5 senses. 5 senses are, that is your father, your parents, ọwụ na amụrụ gị n'ụlọ ụka na maọbụ na amụrụ gị na Islam, you got to go those family line, onye nwa bụ those ya ha akụtụrụ gị. So anyị nwa bụ ndị Igbo bụ ndị na-eme di ya, ịmana ya wepụrụ ama m ga ka mmemme nkwukwe na ndị Facebook ejide m. This Christ Jesus ha na-eme bụ normally ọ na March, mana ha bupụrụ ya ebuje na December ka ụnụ ghara ịma ihe ha na-akọ. ịghọtago ọwụ new birth ka a na-ekwu okwu. New birth ụwa anụ anyị nọ, the new birth ụwa means new birth. Ezoro unu ihe ezoro ụmụ ibe, the life nwere destination, o nwere journey. So the secret ka na agwa unu ihe a nwanne, ndozi ọdịnala jidiki ndị ancestor unu nọkwa ebe a, ebere ha na-emere unu, ebere ha na-emere unu because nga ụwa bụ nga. So nga anyị adịgo almost free. So ọ ka mma na ndị nga ha dịgoro free na joinere ihe a na-eme, bara onwe ha uru. Ọkwa na ịwa anya because ụwa ịwakwa n'anya, ụwa will put you in the isolation camp, nature. So anyị na-efollow nature. Nwanne ime ha n'ihe na-adịghị mma, nature does not pardon. You must face justice. Justice must face. Mbọsọ ọbụla nọ nso mekwere nke na-adịghị mma, nwanne justice must come. Justice must follow. Ọkwa ha asịrị ọkwa ha asịrị ndị anya ukwu. Mbọsọ ọbụla m mere nke na-adịghị mma, nwanne ebe ọbụla njide m kugbuonu m, ebe ọbụla m fọrọ m tụọnụ m ụzọ. Ọkwa ha nke asịrị jugbukwa ha jugbuo bifo irie. Ọkwa ha sị na Ifeanyị mere nke a mere nke a, ehughị na-etu ya ụzọ. Ọkwa aka eji mara ya mmadụ ka m jikwa anechọ ji amanyekwara mmadụ. Ị na-achị mmadụ ofu aka ise a na-achị gị. Ụmụ ibe, esi m ya doro ụnụ na mma.
ka anyị kwa na echi.